gentle megidere m na nje makeup ma hero ma ụwa m ha megidere m ha mere Biafra jee ebe Nnamdi Kanu ha na ha bịa ka ije Sokoto they will see the end of it. Mmegbu kata ha Chineke ụwa ha ọzọ ha pụta ha hụ ihe ọjọọ ha agba ọsọ. Nna my brother ama na Igbo blood man awụ m onye Fulani nke njawa onye Hausa mma m onye Igbo mpa m onye Igbo eke ndị Igbo na ha ga na-egbu ụmụnne ha bọtọ mmadụ na-eme mmadụ ọdụ wicked jụọ ese na my family Uchenna Okeke akịta anyị agwa gị ụmụnne m sef onye ọbụla na-atụ m ụjọ because of ụmụazị amego m ndu and ọ na-adị m mmadụ mewago bụ ịchọzi ime mmadụ ihe meruo ya n'isi otu a m nọ na-adị m emegide mmadụ ibe ma onye megidere m but imegide m I will not be happy with you. Gentle megidere m na nje makeup ma hero ma ụwa m ma asị ha ma ekwe all of them ha megidere m ha mere Biafra jee ebe Nnamdi Kanu ha na ha bịa ka ije Sokoto brother ha bịa m eso jee Sokoto ma ọjọọ Abuja jee beruo na achọgodo ka esi na Igbo ebe akụrụ egbe gbagowe mụnwawu odegwu Biafra apụta mụnwawu Uchenna apụta ka makwa ihe ka ọ sọrọ ya then egbuchazi ụmụ nwanne m Biafra bịazie ka ezi oke ya enwezi enu ifu ihe ụmụ damages a lot of damages ụmụazị aka ọsọla anyị n'obodo anyị ifu na criminals all the too much criminals pụtaranụ ifu na criminals ikekwa ọrụ mgbe a na-akọwa isi prisons ka ha pụtara nwe opportunity na kpuzie na IPOB werezie nazi arụ anaka ana but agwa na ha they will see the end of it. They will see the end of it. It's a promise. Mmegbu kata ha mmegbu kata ha akwa ekwesị ka ha na-akpọ m mmegbu kata ha Chineke ụwa ha ọzọ ha pụta ha hụ ihe ọjọọ ha agba ọsọ. Afa mbụ Uchenna Okeke Udodi ọrụ nna arụ ziri ezi ndị agba ọ bụ nabatara they like it. Ndị agba ọ bụ be ha sef ha na-akpọ m ka m bịa nyere ha aka na akụ be gentle ha ndị be gentle na-akpọ m today ka m bịa sanitize ebe ahụ ka m mee ka be ha dị ka be anyị kịta bịa ndị m na-emecha business onye ọ na-agbọhụsichara but kịta people are coming back onye ọ na rejoice Christmas anaghị agba ya ọfụma our festival Ikeji arụ ndị ọzọ ga na-eme ọfụma ihe na-agazi nke ọma na everybody is celebrating but ozi be ha ka egwu dị because of ihe ọjọọ ha na-eme na ụmụ mmadụ ifu ime na ụmụazị aka ejichara ụmụ mmadụ a na-achọcha ndị nwe ha nụ ha ka nkụ ma today a na-achọ onye ọbụla na-achọ nwanne ya amaghị na Gentle kechiri ha na-agwakwa ndị a na ihe ha na-eme adịghị mma m ga na-enye gị update ka ị na-eselụkwa onwekwa ka o si wee dịkwa agwakwa gị nyekwa gị update then na-enye ha warning kpefu ka Ikengolu because Ikengolu agụ mana ihe ha na-eme adịghị mma Ikengolu agụ na-atụ ha mmehie ha n'ihu ihe nye onye ọbụ na Ikengolu agụ na-ekwu banyere ụmụazị a pure ụmụazị a mere ndị mmadụ ji wee kpọọ Biafra asị but ifuru nke Nnamdi Kanu I'm not condemning Nnamdi Kanu eso m na ndị na-agba Nnamdi Kanu mgba ahụ nna m Biafra pụta today I will join na ihe m na-agwa gị I'm a full citizen of Biafra kudo na ịgwakwa ha na ihe ha na-eme adịghị mma anwe ihe ha na-eme adịghị mma they should change and amend their ways si na ihe lụrụ arụpụta na ana Igbo achọghị ya na ana Igbo na-asọ nwanne Igbo nwanne ya na-eji ihe malụ ndị Igbo so na Gentle nje makeup hero ha ekwe ha Jaru yes with Ejayo ha MTN ha buru ibu with ụwa m ha there are many na ndị niile ahụ na park n'ime cell adị nwaanyị ahụ ha ji gwa ha ka ha release that woman ha ka jikwa that woman hostage nwaanyị n'ebe a na-achọ ihe na ụmụ ya ji eri my brother amaghị m the woman amaghị m onye ọwụ amaghị m village ya amadị m nọ nwanne Gentle I'm telling you but ama m na o si ebe ahụ even ụjọ achọdụ m anything gbasara mụ na ndị ebe ahụ but ọ ya si the woman kwue ka ọ na-ekwu gwa ha release that woman ka o jee chọọ ihe na ụmụ and ha release kwuo ihe niile ha ji na nga ebe ahụ n'ime ebe ahụ ọ dị too much ịchọ onwe vidio m ga-ese ndịrị gị nke ha na-agwa onye otu ha na ha chọrọ ha ego na agụụ nazi agụ ha na ha ahụzighị ihe ha na-eri na ihe ha na-emewe onye ha kụchitere ndị parents ha amaghị na ha egbuo ya were kidney ha were organs ha mee ihe sọrọ ha wee rie nri then na ndị nke parents ha ma then ha weta ego ebe ruo onye ahụ n'ọhịa ha nazi arụ iche send arụ gị the video live and direct ka ị were ntị gị nụrụ fụ na ihe ha na-arụ wụ ihe lụrụ arụ